Nonsense of Chicago. Oh, sorry. Humble Biaba. Yeah. Okay, money home like Rebana, but you have war. Yeah. Where I found the one I give you lot of last. Asking that on that touch here. Okay. Aslan get on, no? Aslan get on, no? Galaban bet I don't know, get here. Ebe gara makanapa. Ndo. Ebe gara makanapa. Nke gene jikwe de me. Kemera gi je we brick o onye yele abi no ụlọ. Ibranga ebe gara makanapa. Ndo, sir. Tanwa. Le wanya na wall. Le wanya na wall. Your height to get called when I be rigor. Oh, hi, Tim. Yeah, height here. Etomogo. Ah, it that for le. I'm 23 years. It's a got to get woody. Bawli di ready for interview gebia. Be ya takoshikiro ya chikochi. Ma bingo. Bawli di ready gebia. Branga takoshikire meze. Mana go beranga be church. Good afternoon, sir. Ke kwere ni shi wogana. Ke kwere ni shi wogana. Na gini mra. Oscar cap kana kwe. Na Score cap kana kwe. small cap. Score Gene. cap. Score cap kana kwe ya o. Skull cap. Nwe ho brain e ji gas no small cap we ga ni shi. Nwe ho brain. Brain ga ọrụ ahụ ọrụ. Enwe brain. Ele ihe je kwe ya. Ọrụ. Ele ihe je ị chọrọ na ego onye ọcha. Mba. Oya, pupia ma ho chede. Ekpuru mi ekpu o. Bishop ekpuru mi ekpu. Welie ye elu ma ho, weli kodi ye elu, welie bi hu ye elu. Ekpuru mi ekpu. I grew now. Eji bond grew ya. Oti yiri akọ ebe were ihe white bịa tigo nwenye mazi oti yiri. Oti yiri akọ ebe were lishi white kwega. Nwezo onye ma ihe ewu. Dewe phone na la gela aso. Mba Bishop owo tam. Dewe phone na la gela aso Chineke agba gị ọkụ. Urele ihe cover egbe eluigwe yiri. Face camera ebe ga-awọ anwụ na ga-acha. Okay. Face camera ebe anwụ na ga-acha. Bishop face lanu mi anna. Madam ebozo okwala ka m dosere achọ m idosa n'enu ihe before gas na m. Tọnụ. Wepụ aka n'ukwu. Okwu chite, wepụ aka n'ukwu. Tiyiri bụ ịha ka bucket. Bra were aka gbere m n'ukwu hia. Make hotel ya dị nnọọ ka wash hand basin. Gaa were phone gị. Ewelela m ya. Mgbe mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Ama m. M ga n'iru ma eje interview. Gawa n'iru Bishop. Kwuchie n'okwu ike onye ka yiri mkpu. Kwuchie n'okwu ike. Wepụ aka Gawa n'okpuru phone. n'iru. Eji m aka n'okpuru phone. Aha gị. Aha m Onyinyechi Matthew.
Oye Chibachu. You want your bear? I'm onye Ebonyi State. Besakalishi into fake into 20 there again. Ma just not put togenga. But again, here, Messakalishi. Mesakana fake into 5 million no, each cover, could be eating no, me here. Eweliwe Bishop. Each black, a bianga with a white aware. But I gave us a Kadishi white. A bene boy. Oh, Zara. A ben no hosra. Of course. Nige Kushoku Mebuto here. Inere lure nketaga, inere lure Bishop, Okposi. inere lure ngwerega mebuto here. Ine kwoku ike kurioku. Kane lure ka ngwere no na wall. Bishop, asị m Okposi. Balite phone gi. Hey. Bishop, asị m Okposi. Balite phone gi, balite elu. Balite elu. Agbalitele m ya ọgwụla. Okposi. Nagina naga hadendo. Therefore left. Aka memere 24 on Saturday. Emola nwa n'ụlọ. Mba. Ịlụọla di. Mba. Na-ele anya ebe a, ga na-ele anya na comment section. Egbe na-efu amụ, lewe anya nka. Egbe na-efu amụ, lewe anya nka. Mba Bishop, ọ dị nwa ka m lega anya, ele m anya na comment section. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Amụrụ m aka ọrụ, agara m ụlọ akwụkwọ. Gịnị ka ị na-arụ? Ana m arụ ọrụ n'ebe a na-eme isi as manager. Then na-ere perfume. Na-ahụ eze gị. Ụmụ nwoke letra ala gị. Ọ ịtọ. Nna gị na nne gị nwere nke onye ara? Mba. Onye ogbi ọ nọ na family unu? Mba. Onye nsụkwana? Mba. Ngwọrọ nọ na family unu? Mba. Ije eyi pant? Gị na nwoke nọrọ ije anya ahụ? Mba. Bala onwe gị mamịrị n'ahụ mbụ? Mba. Mana asị na mgbe m pere mpe na m mere ya. Ihe ọdịdọ ji adọ gị? Mba. Iji agba akwụla? Mba. Iji agba klọb? Mba. Ị ga-enye lodi mkpu ị na-eti? Bishop, iwe wekwala go nke ahụ amara m. Ịma mgbe ahụ na-atọ ụtọ, ịmara ụdị ka mkpu ị ga-eti. Anyụgonu m mana echetazi m mkpu m tiri dito na ụtọ ya bara m n'isi. Genotype gọ? AA. Blood group gọ?
O positive. Bon number. Kebish na no yana. Oh, Lagos. Bon number. Okay. 07047061828. Bishop, thank you. Oh, no, my. Good afternoon. Bishop, good afternoon. Take a year in the code no before no Napianga window. I told that touch here. Tom that touch here, Bianga, give respect to a Belangampo. Mba. Yeah, first time. I told that touch, but I guess I told that touch. Okay. Oh, my Oye me Peruno get it out. You don't stretch mark, full stretch mark of your. A lay him no choganga. Oya, come on, how I'm gaga, Paniwaqua. Yeah, amam. Nail line ba. Amam. And I may take, hey, if you are getting serious. Pranga de making house and ranga. What I am. Anyway. I will hit that in it. No. Okay. Asking you, when I here. Pranga to get father mamma no. Yeah, upon the rare, my week away, I hit on them. Where I can Hey, Chanamia. it's what she in a jar on no gun. Pranga pia achicraboch here. The way phone on a give you to get lazo. Yes, just. The way phone on a give you to lazo. Bishop, I'm not trying to be at the third BK when you were. What for good in here? Be fast. And you put up a white hand in your mamma no ten. Turn on. Ike carrega por. Onye nwere key. Huh? Okay. Where phone no go? One year back. I'm Moyabia States. I said, I told that touch no no. Okay. The way phone off money who the wheel track. Okay now. Ebe na abia. When you hit your Can no. Imelayo. Adama. Is a bay here show. I'm Moye Aruchuku local government. Kushoku. Listen. What pack on a phone? Give me put together bow. What pack on a phone? What pack on a put on the phone? No weapon, Amia. Where phone I'm any who can not in Hineku. What is a one year get it? Aruchuku, Ihechowa. Aruchuku local government. I got all aqua mahadum. Mba. A therefore, Adam 29. it's you more le Ofu. retired single mother. Akurugushi. Mba. Alubemdi before.
Listen, don't joke with me here. Maybe I'm not joking here. Just focus on what I'm asking you. Okay. Just respect your way and Ghana. Behave for yourself. Okay. They will make on we Biangata Koshigremes. Elenge no attack age mama. Elenga traga. Abidjan. Huh? Abia State, Nabia State. Yeah, Nabia State. Onye mụrụ nwa ọ gwara gị na ọ ga-alụ gị? Nwa gịnị ka ị mụrụ? Nwa nwanyị. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m dị ndụ, nna m adịghị ndụ. Ewu, nna gị nwụọ na. Chai, ndonna, ndonna. Ndo mekwa ọchị achị rịpọ n'ife mkpa mekwa ọchị achị rịpọ ndo nna ndo gịnị gburu nna gị? Poison. Poison. Heu ka o riri eri n'ọnụ ka nke ọ ṅụrụ aṅụ. Nke ọ ṅụrụ aṅụ. Heu na mmanya. Na mmanya. Yeah, na mmanya. Heu na gị. Oh, ndo nna ọkara nka nwụọ. Ọkakwa nka nwụọ. Ewu ọnwa eru na family. Nna akpịrị ogologo gburu ya na family. Family meeting. Hey, turn that nonsense out here. Akpịrị ogologo gburu nna na family. Color. Did you pants? Yeah, of course. I'm more case to English, yeah, of course. Mba, anyway. Ija agwụra. Mba. Oke hotel ọ gaala gị mbụ? Oke hotel, n'ọlụ oke hotel agaghị ga-ego ụlọ ọgwụ treat eye. Mba. Anaghị osiri ike. Aghọtalụ m. Anaghị osiri ike. Yeah, o shiri ike. Okay, ebe anaghị shiri ike ị ga-aga ụlọ ọgwụ dọkịta eme gị lab ara. Nsị gịnị? Na m ga-aga ụlọ ọgwụ dọkịta eme m lab ara. Now, nwaanyị ọbụla ara ya shiri ike ọ dịghị mma. I'm not joking here. Be serious. I'm serious of what I'm telling you. Now, like hey. You're not anaghị shiri ike. Ụlọ ọgwụ elebishina nọ nyere anyị. Asaba. Okay, doctor will limit it. See, na doctor, husband give us give me lab ara. Nsegene. Say, doctor, husband give us me lab ara. Ara borabo. Kachicha bronco. Ijangu goof. Mba, ana m aṅụ. Ijangu mmanya. Mba. Ara ọgbala gị mbụ. Mba. Ị nọ na ọrụ nwoke rie gị ọrụ mbụ. Mba. Ijangu amụ. O dipendere. Ijangu amụ Mba. Ụmụ nwoke ole trala gị? Ise. Lanya. One thing, listen. I like me so quick. Chineke ga-agọzi gị. No pretense here. Nwoke ọbụla like gị chọrọ ịlụ gị ga-alụ gị. I'm not joking here. I like what you should go so kwa we be agwa anyị 2 1 2 1 ka si we jigbo mmadụ. Ka no.
ma reba de pa to egwuregwu o kam da pa reba da ma pa to kike akwe na ife mpai You say now. I know relationship you say. okay Otele amu ise rala e ma ri eshi Ofuma. Ege enye load mkpi na-eti. Bishop Amakwam. Genotype ogo. AS. Blood group ogo. O positive. Onye moro nwa o AS. Mba. AA. Congrats, boy your number. 090 70 Owo mo anyway, boy ya onye ola like rege boro ge give man say onye na like ge block oya. Okay. 090 70 55 08. Ega se matala ya o. Obugi ga ngunu ma mo ga ngumo. Ifanye ega se matala ya o. Hey. Anga asụgara English. Bishop ndewo. Ole no. Bishop ekele. Isegere mera. Ana m ekele gị. Ekele gam gere mana ekele ga wona hem je me he bira kwa interview. M ekele gị tupu interview. He bira kwa interview Chineke akpọgọ kwa interview ka bira. Interview ka m bịara. Delele he futere ekele gị nka. Iwe wene gị. Onye gara n'ụlọ ya moto ka ị gara iburu na arụshi ka ọwụ ị gara ịrụshi ya pọhụ. Mba dị ma Agụ ga nke gara n'ụlọ mmadụ hepụra moto ị na-emechi ka ọwụ ị gara ịrụshi ọkụ ka esi ka ị gara ịrụ. n'ụlọ nka nọ. N'ụlọ. Bishop. Telefon n'ala gị bili ọtọ gị lasụ. Enya gbe na-ezigbo ọkụ m ahụ ihe yiri. Gbe na-ezigbo ọkụ m ahụ ihe yiri. Ka imegekwe n'aka ote ije enya ka imeghe aka ka nwaanyị. Ije akpọ ntu. Ha? Mba. Eliza nne m. Bupụkodo cha ala kodi azụ laazụ ma amara onye ewo laazụ. Bupu ye ọfụma bupu ocha ahụ gị laazụ take a walk. Take a walk. Mana ndị bịara nga. Dema? Ese? Ana m akụ ọkpọ. Tele Rosano so Jacob. Isi Jacob. Ewe bossa. Bia were phone. Ya were phone. Ke wa ko bo. Se. Ezama. Na wo bo ihe na akụ. Ana m akụ ọkpọ, ana m arụ akpati ozu. Tele Rosana. Iji akọkpọ iji arụ akpati. Tele Rosana. Ele nge na ọwa akpati ka iji rụta ụlọ ịrụ. Ọkwa akpati o. Akpati ozu eji efula mmadụ ka ọwa akpati eji apị ya akwa. Nke eji efula mmadụ. Onye mere iji bili ọtọ gba ha aka ga na-eghe otu a. Ọ kapịnta na ịma ihe anyị na-akụ ntu hama. Biko ewele iwe n'ọjọọ ọfụma chọọ m iji ike abara gị mba nna. Na onye ka ịrụrụ ọrụ ha akpati. Kegbe ịrụghị ahịa elube nwaanyị. Mba. Ugbu a ka ị chọrọ ịlụ nwaanyị. Emube ma nwa. Mba. Bọta iji eri na nwaanyị na. Erigo nwaanyị.
ike ga-ahụ ndị mmụọ kụchiri ya mmiri amụ ọ na-amụta ọ na-atụwalị nwaanyị aha gị biko Afa m bụ Charles Charles onye Ugochukwu ese Ugochukwu obi ukwu ka Ojukwu obi ukwu na nọchie n'ọfụma ma m ka imeghe ka ozu lọrọ ahịa nọchie n'ọfụma asị gị relax ya n'oche nọchie ọfụma gị nụrụ ego otu a ka ozu lọrọ ahịa kpa m ya wụ your problem Bishop anọ m ọfụma anaghị enyere gị respect ya bụ nwa because of isi iji arụ akpati achọkwa m problem ịdị afọ ole ndị 29 years arụghị akpati ozu nne gị na nna gị amara na ọ biznes mere ha meghị ala nne m na nna m anọghị heu ewe orphanage son Donna orphanage son n'ụlọ akpati ji aka ọkpọ mmadụ ole ka ị kụgburula mbụ akụgbuola mmadụ 3 ụnụ lụrụ ọkụkọ wụ jos polisi evuru hụ gị mba anyị na-aga boxing anyị na-aga training gị kụgbo mmadụ 3 emechara the boss bịa rụwa akpati mba nna adị akpati ume n'ihe nna arụ beta ma adị boxing ị na-adị ọnwụ ivu ịrụ akpati ozu na ịkụ ọkpọ my brother ihe gwaga m n'ala anya gwa m eziokwu ihe ịrụ ha akpati ka nna arụ wow ebe ole mụmụ m na interview taa ya akpati ụmụnne gị ọ dị ole 3 mmadụ ole na-anwụ na family unu kwa ụbọchị mmadụ ada anwụ na be anyị lekpa ijere akpati nwa onye nwe ha na chere Chineke chere elekpa iji arụ akpati mmadụ ha na-anwụ na family unu enwere kemgbe nne m nwụchara mmadụ anwụbeghị ha ndị oge arụ abịa m akpati gịnị gburu nne gị na nna gị ọnwụ gịnị gburu nne gị na nna gị arịa nna m rịara stroke stroke ihe nna gị rịara ọgbagha ncha stroke ada ya ya nwụọ ka ọwụ ele gịnị ka o mere ya ada ya amakwa m ihe ọ na-eme anọ m skuul oge ahụ ngwọrọ nọ na family unu mba onye ogbi ọnọdụ ya mba ka m hụ eze gị weta eze gị close to screen Chineke ya galekwa eze ndị ọrụ akpati eze akụchiche eze ntaru ihe ọdịdo ji adọ gị ihe ọdịdo ji adọ gị onye akpati thank God netwọk emelie ketara ọnụ akpati bịara nga mkpeghe nwanyị iwere m na were akpati na vula were pichọ m na-atọ n'elu akpati na Chineke akpọghị ọkụ bịara nga thank God netwọk eshimele ikwere ndị ịrụ ha ị bịala nga mbụ mba kpega kamera gị okay
Esi banyo ya gba ka mbaye ya gbaye. Begi ya gesim sige banyo ya na kwa ge banyo ya ngo wo lo ge. Ngo yiri gi chale. Ngo yiri gi nge mege short time na kwa ge banyo ya. Ngo yiri nge mege short time na kwa ge banyo ya chile ka kpo ke bra nga da kwa sige banyo ya. Oke mani ho la mre ba ga bani ha kwa. Ama Kwa no chika agene. anyway. The way phone na la gi bi loto lazo. Okay. The way phone na la get without when na table. Anyway. Uno te ha ka oshishi mo be ja mo bolo. Uno te ha ka oshishi mo be eja mo bu arịga ma kitchen ma palo. Enya la anya hia, ja so. Tono. Weapon to ta na zishi. Ani nwe hotel nwe. Ke bia nga bia takoshigre meze. Eda fola. I'm 22 years. Ke bia nga bia chodi. Onye na akpa ere mu. Omo na akpa ere di. Tuwe nwoke na-eme ị na-ekowe obi n'elu. Tuwe nwoke na-ekowe obi n'elu Chineke agbaghị ọkụ. Branga abịa ịchọdị. Be 22 years. Telere kwelu nwa bingo. Good afternoon, sir. Lebe ndị ka esi afụta gasị ga nọ. Onye gwahere unu gate. Good afternoon, sir. Where will I welcome? Enya yipi ha yiri shoti yiri nwunye onye dibia. Gị bịa ga bịa atakoshigre meze. Iri nwunye native daughter agbaga gị bịa ga atakashigre meze. Where will I go, sir? Iwe wekwala gị. Dede biko where will I go biko? Onye wu dede. Mụ wa wu dede. Ndo, sir. Onye wu dede. Gị ka nwunye onye dibia. Gị bịa ga ajaghị eze. Ndo. Wow. Hamburger bianca. Mbombenga. Aya, kwe mai hawo la mere ba ga bari ha kwo. E da for le. I'm 24 years. We phone na la ke la so. Ike yi nwunye onye native daughter chi prison lota. Nga ke bere ike traz. Enya la so ma hu ofuma. Asige la so ke tonu. Ima ke sha tonu aso. Okay. Asingi shake ike. Enwere onye hụrụ bịara nga shake ike. Nwa yiri weso. Nsigi shake otele na enwe ihe ni aka bịara nga shake gị. Tọnụ ole nwanyị na wọ Chineke agbaghị ọkụ. Nke nya shifu bịa nga ka na-eme ya ka o shake ihe na-adịghị ka o shake gị na chifọs ya. Bịa were bịa hịa. Kwụrụ dị a. Wefe ntụtụ gị azụ. Hey, no, you know, your nipple kawara. Nipple, we are not here. I didn't know Corona. Let him say some day to the floor. And when I remember, on nipple, let him submit it to the floor. Oh, Tara, where they want attacking life. Okay, she's not family. She's not family. He when I don't know one nipple on. Huh?
Oh, I remember. I be our phone. Family of Gandhi name hotel. Gandhi ji Nepal Merana. The one year bear. I'm on Imo State. And ya will who has you could share my account. I'm here day here. Or what nonsense again. When you must take with him, Papa man, you Papa man as willing. A benimo. Now you see local government. Ah? You see local government. Hey, Ekuru meku. Kwena, any the warning. Well, who gas, all we who get in that warning now. Well, who got so. Hemmer yourself with TikTok, have you made yourself? You know what in any. Why you see who got the Magabian Gabin you in one. The man not just had to throw in no baggage in a wall. There you pants. I had many pants. You got all Aquama Hadu. Back I'm not at school. Ekado University. Eh, What year? year two. In your Kota school, Gabia, Chideka, Mpagana Magodendo. Eh, Hamama, oh yeah, Oklahoma Pogagi school fees. nna arụkwa ọrụ na-akwụrụ onwe m. Ha na-akwụ. Hamasi to Eddie. Onye ga-agwa ha na onye gara m asaa ele n'uju m. Did I go? Agwa management. Business admin. Care management. Business admin. Ndị na-handle business. Care management, care business admin. Business admin nọ ndị ma ihe gbasara business, ndị nọ inside the estate. Ihe dị ọcha. There be in my state. Ihe gbasara ahịa business. There be in my state, Akwea. There rent all. A game will put again. Uta again, no town. Uta again, Uta again, it just at the parent. Ranga to while my health business are cut out of the place. Then you Ranga day 280 2 onion apple. My health business at me year 2. Good morning, Take a bag Bishop. of Wapinko. Ranga church. Good morning, Bishop. Because I'm gonna ebe Boss or away boko no ya. Bosso. because I'm here efe. Come makwa biko. Interegi ki refe. Let me. Interegi ki refe. Hey, mefe biko. Oh short, come here. Ablala mebe okuno. Good morning, sir. I told that touch jide kelega. Ebi aga for interview ge gwam. Ebera for interview. Okay, sir. Yes, sir. Akwe mani ha wala mere ya ga badi ha akwo. Yes, sir. Oh, Igbo auto. Hey, Chineke ge gbago content woman. Say Igbo auto na at plot here. Give ya here say that. We've always been getting hurt by those Moirites, Zoe, but not Good morning, sir. have they apologized. Ela hi kelegem. Almost died. We never got even a single sorry from them. Banyo TV ahụ. Okay, sir. Ihe obogi bia nga. Akwe mani ha wala mere ba ka badi hu akwo. Amen. Bruno bi na ihe wala ga gwam ya chom kidi sisia. Okay, sir. Aya, the way camera na ga la aso tono. Kono motra wo no ke ono ge kishi, una kishi, ntutu ya ga eruchi unu na nnukwu. Ị gara eme ya ahụ eriri. Ị gara eke ya ahụ ọtọ rope mgbe ọbụla ihe ọbụla kọrọ eji ya to yi. Tele nwe. Ke were ntụtụ akọva go tele nwere enwe.
Imetọghị aka. Metọghị aka. Were azụ bịa. Hotel ga were ntụtụ akọva go hotel nwere enwe. Iche ndị na-eji aga ọmụgwọ ele mmadụ ọmụgwọ. Were fonu gị. Nọrọ nga ahụ, kwụrụ nga ahụ, kwụrụ nga ahụ. Ma aka gị otu a, ma aka gị otu a. Ma aka gị otu a. M sị gị mee ya otu a, weta ya na screen otu a. Welata ya azụ. Mee nke ọzọ ka m hụ. Aha gị gịnị? Aha m Okwuchi. Gịnị? Okwuchi. Okwuchi onye? Okwuchi Anthony. Iji aṅụ goof? Mba. Gịnị chaga gị ọnụ black? O wetara 90. Family unu nwere ọnụ goof. Achọm that listen. If you here, listen, njụrụ gị ajụjụ. Enwere mgbe m kwuru gị ikwu. Hem jụrụ gị family unu nwere ọnụ goof. Guess ma wetu family unu dị. Family of ọnụ anwụrụ. Okwuchi onye ka esi ewu? Anthony. Ịdị afọ ole? I'm 35. Chai. 35 ilubekwe di? Mba. Chai. Ị ga-alụ di nna. Okwuchi 35 closer to home alone. Ije agwụ ụra. Nna achọghị gị ekwu ije agwụ ụra. Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Mba. Ewu, ha nwụọna. Don't know. To my sister. Don't know. No. Gịnị gburu nne gị gbuo nna gị? Ọnwụ gịnị gburu nne gị na? Akala. Nna m akala bụ ọtọ ọrịa gburu nne m. Ọrịa gburu nne gị? Ọrịa gịnị gburu nne gị? Liver. Ewu. Donna. Nka. Family na-aka nka. Family kara nka. Nna m kara nka. Ọ ya ka m dere no family na-aka nka. Ọ ya ka m dere. Ama m ihe m dere. Ma m ke m dege ihe gị na-ele ege ntị ihe m na-edeba n'akwụkwọ. Eweliwe. Ụmụnne gị ọ dị ole? Adị 6. Ọgụnwa wada? No, ma bụ last. Iji anya ahụ ma gị na nwoke nọrọ? Mba. Ị nwere bọdị ọdọ? Mba. Ma ahụ eze gị? Weta ni aso boy. Chineke kwele ihe ọjọọ. Ele ihe eze ihu abụọ ji ka ndị ke nọ n'ime. Ele ihe o ji fu ifu. Ya weta izandi. Ele ke wo nko wele ekwu. Gị so wele eze family unu. Ko la ya tonga touch here. Atonga touch ele ke nko wele ekwu. Gị so wele ge boy ya family eze. Eweliwe. Ko wele ekwu libri bono. Ge boy ya family. Ekwo nke eze ge boy ya family. Eweliwe. Eze oke ọhịa ya bụ rabbit n'asụsụ bekee na family rabbit eze
I know my like your chain here. I don't come here to play. I'm to get some of family is. A balloon with your mama and a humble. Mba. A Jabba club. Mba. Nobody. Sometimes I will be there. You want your bear? I'm on Imo State. A bear Nemo. Mbisi, ahịa azụ. A bear na hazo. Ami yobo ọhịa. A bear I mean here. Ami yobo ọhịa ka mụ. A bear I mean here boy Chineke agbagoko. Ekuge ije. Afọ ogu, akụta afọ ogu. Nobody should know here right. Oh, Delta State. Gene ke na aro. Ani mere afia. Ahia gene. Foodstuffs. Why I Henry? Na Delta State. Ija agwụra. Mba. Enwele onye otoro gbagburu na family unu. Mba. Aro dege. Mba. Palo je meru. Mba. Mmụọ nsọ nọ na ụlọ unu. Mba. Mmụọ ogbi ọ nọ n'ụlọ unu. Mba. Ọrịa ọkụkọ ka na-eme mmadụ taa. Ọ nọ na family unu. Ha? Gịnị jikwe n'onye ke? Gịnị jikwe n'onye ke? Hello? Enye ebe adị phone booth ọgwụ. Kpupu nkịta, kpupu siti igwe ahụ ikpu n'isi. Kpupu siti igwe ahụ ikpu n'isi na. Bad phone boot all ga were city we travel ga bia ga etigre m hello Iwe wena gi. Anya lanya ibra for interview. Adiam for interview, yeah. Aya were phone gi get wana na piloto laso. Okay, nde se na. Ejuga mo ke de se ana. Mba iwe wena gi. Yake yikure nde na-ere wheelchair. Enyi je ere wheelchair. Ba ihe na-ere Teddy ihe dị eme. De we ihe dị na nkịtọ n'ime onwe gị ụtọ hia Chineke agbaghị ọkụ. De we ihe dị n'aka. Ya achọrọ m ịchaji ihe na-arụ ihe na-eme ihe ndị a na-eji agba Teddy or baby oil for ụmụ nwoke ma ụmụ nwanyị ma pampers ma gị. Agị na-eresi ndị homo pampers. Onye nwa mmụọ. Enya lazo mere ka onye m na-agwa jebia ga chere waya n'aka. Ya gwa m si ire pampers. Chere pampers. Asị gị nọrọ nga m ka ahụ gị. Anyị nwere ọkụ ịmara room ebe anụ anyị na-ada anụ kebe. Ele obodo ị nọ ihe. Ele obodo ị nọ ihe a. Ya Nigeria na. Ị nọ Nigeria. Ere pampers. Pampers, baby oil. Teddy ka eji eme nwaanyị ụmụ ya ndị a. Ọhịa pụtara ụwa sị na ọhịa gara ịchọrọ ị na-ere asị biznes. Akwa ihe pam na-ere kwụsị ebe ife ọnwụọ. Masaji. Aka na-akpaghe. Mpagide ere Teddy oyi yela pampers. Adult one ka ọwụ nke ụmụaka. Nke okenye na nke ihe niile ncha. Ana iji ere ihe ụmụ nwaanyị ji agụ n'ike. Na-ere ya. Enwetara gị ofu. Chineke ga-agbaghị ọkụ ma ịgwa m datin na iwetara m ofu Chineke agbaghị ọkụ mana gị na onye chịgọchị hịa. Gị na onye chịgọchị hịa ịbịara ga agwaga m iwetara m ofu Chineke agbaghị ọkụ ọbụla ka ọ bịara hịa ịtakochi eze. Mba sampụ ka nna dị ka iwe ka ibelive ka ihe nna dị ere. Ya nọrọ ọkụ mgbe gị atụfatị Chineke agbaghị ọkụ. Iwe ewe na gị.
Mekodota. Mba akwụrụ m iyere ntị. Therefore, Are in 37. Tebishna no yana. Abuja. Iwoye be. Onye ọcha. Sorry, mba no. Lanya. Don't come here to play with me. Don't come here to branga beach be we bring nga cook block here. Bana gochi here. Mba nwere ọchị ịmara national anthem. Bana gochi here Chineke agbago ke branga bia kwabsi wonyo. National anthem I so imana ndị ekwu ya. Chineke agbago condemn you. Okay, we owara ya agbaga. We wonage. Emitikwe gị na ya nwere ike nwe business imega. Tiri ndị na-eme crypto. Ọ ya ka nche ime ka nga chitara gị. Geleta business ọ ga-emere gị wee bi emere gị next of kin ya wụrụ adult pampers yela ihe ụmụ nwaanyị ji agụ n'ike. Anyị na-emekwu masaji ụmụ nwaanyị all these things. Enya chere Chineke agbaghị ọkụ. Na ga enwu ihe ọ ga-emere gị ihe ọ ga-eji dere gị next of kin ya wụrụ ụdị ihe ndị ehi. Ihe pampers ụmụ nwoke na-eyi. Iwe wonage. Imana ọ na-enekwa ego. Pranga bịa agba m iwe wela m. Aka m ji rụọ moto bụ go nọ mee ihe niile na. Ọ ga ya debere ya for interview ke behave onwe gị ya. Iwe wonage. Iche onye nkịta eku ke tara ala before bịa akọrọ m ihe. Wepụ aka n'ọnụ gị. Mega fine boy. No. Fine boy onye chen. Ekwo di chen ya n'olu. Chen anaghị ga chewa awa n'obodo Igbo. Nne gị ọ dị ndụ? Nne m dị ndụ. Nne gị ọ lụgharịrị di? Mba, ka o si arụ anụ di. Ị mụọla nwa mbụ? Mba, mbe mụọ. Na-ekwusi okwu ike onye adọtụ pampas na-ekwusi okwu ike. Chedo ihe ọma emerele gị mpaga ga-enwe ihe ọ hapụrụ unu ya wụrụ adọtụ pampas yela ihe ụmụ nwaanyị ji ahụ n'ike ije emege biznes iklem gị ọ na-enye ego. Na ụmụ ndị ọzọ hapụgara ha kọmpanị ebe arụghị ụmụ arụgha ncha arụgha slipas arụgha jenaretọ ha hapụrụ gị ụpadị ga-efụta were ya na-eko asụ ara na-ekpochi iche egbe na-evu ọtụ bịara nga abịa gwa m sị nna gị wepụ aka n'ọnụ gị ya ịbịara nga abịa chịkọchị get out of this place chika joke ya get out of this place bịara nga abịa takochikere beze gị na onye egwuregwu ya nna gị just nwụọ business o nwere ike imere gị. Bishop, I've been here before. Good afternoon. Good afternoon, Bishop. Yes, I've been here. I don't know. Hey, stop. Lanya mereki ijiji kwoge. Mereki ijiji bege ni nangashino. Mereki ijiji bege kangashino na. Mereki that English ga fabiano otele. Prange megram yes abe. Akwe bilangambo. Abraham Ngambo. Ele hiji bi achi ozo. Mba, I think maybe I'm a mistake tapo. Maybe Mbangila a tapo for likes. I don't know. Okay. Iso nande power tapo gano. Yes, sir. But you want to let DK mba. And what are them? Mba pokwa number gan. Okay, 091 5193 2049.